na-ege ntị anyị echigatakwala ọzọ na ihe mmemme nke anyị na-akpọ ahụike bụ akụ. Ọ bụrụ na ị ka na-esonyere anyị kịta, anyị na-eleba anya n'isiokwu ihe banyere mmadụ iji aka ya agwọ onwe ya na ọnọrọ n'ọrịa, uru ọdịna ya ka ọ bụ ọghọm. Anyị na-ebala anya n'ihe n'ebe enweghị ụlọ ọgwụ n'okirikiri anyị. Ọzọ bụkwa enweghị ego n'akpa maọbụ etu ndị gọọmenti siri debe ọnọdụ n'obodo a. Anyị elebakwana ndị ahụ anya. Kedu ihe anyị chọziri ileba anya? Kedu ọghọm maọbụ uru dị na mmadụ iji aka ya agwọ onwe ya? Ya bụ ebe anyị nọ kịta wee na-asị gị ka ị ka jidekwa mkpịsị odee gị n'aka ma na-esonyere anyị ka ị na-aghọta ebe anyị na-eje. Ngwa, kedu ọghọm maọbụ uru ị chere dị na ya bụ mmadụ iji aka ya agwọ onwe ya? Ihe dị na ya bụ o nwere uru nwekwazi ọghọmafịa dị na ya na-akọwasị ya nke onye kazi ya mma. onye amala ma uru ka ya mkpụrụ dị na ya ka ya mma ma ọghọmafịa dị na ya ka ya mma, mana ama m na ọghọmafịa abara onye ọbụla uru. N'eziokwu. Ndị izizi bụ ọghọmafịa dị ụfọdụ ọdụ ọtụtụ ife ọghọmafịa dị na ya, mana nke mbụ m chọrọ imetụ aka abụọ ọ ga-eme ka a ghara ibido gwụwa mmadụ n'oge. Ọ bụrụ na anyị na-aya ahụ bịazie anụ buru ụzọ gwọwa onwe gị, ọ bịa omee. Ọ bụrụ na anyị gwọtaghị onwe gị ịṅụ ha ọgwụ kwesịrị na ya aṅụ, ahụ mgbe ahụ a na-aga n'ihu. Ka mmalụ ga-atụ, o nwere nke merụ n'oge gara aga. Nwatakịrị o nwere dimkpa nwa na o jesi arụ unu ọgwụ, o wee ruo unu ọgwụ ha si ya na malaria na-eme ya, ọ na-achị azụ wee were aka ya wee jegoro ọgwụ nwazie ebe ọ ruru unu ọgwụ agwa gị ka jegorozie ọgwụ nwazie. Oge ogolozie ọgwụ ahụ na-aṅụzi ihe a bụrụ ụzọ mee ka ọ dị na mma, onwe ha ṅụrị na ya agwọtago onwe ya. Ọnọdụ ihe dị ka abalị atọ ma abalị anọ ọ na-achịkwa azụ, ọ ya na-achịkwa azụ, o were okwu aka gaa okwu ọgwụ na-aṅụ ọgwụ a ka ọ ṅụgido ahịa ka o jere otu ụtụtụ wee daa n'afịa. Ka ọ daziri n'afịa eburuzie ejebozie unu ọgwụ wee ruzie ebe ahụ wee na-asị na taịfọd jie, kama na ọ bịa buru ụzọ gosi ihe bịa ihe malaria na ihe erigo gị mgbarịma afọ na ọ bago ihe nụ na nke agbụzi n'ụna ka ọ na-anazi. Ọ bụrụ na Chineke nọ n'eluigwe echeteghị ụbọchị ahụ ebe a ka ọ ka esi wee na. Ọ na-aka mkpa onwe ihe na-aya mmadụ ya burugodo ụzọ jee unu ọgwụ. Ịbịa onwe ihe ndị mmadụ na-akọwaga akụkọ, maka ụfọdụ mmadụ na-ejikwa aka ha were akọba unu ọgwụ. Apụta asị gị na nnukwu unu ọgwụ dị mahadum na mmadụ a na-anwụka na ya. M wee chọpụta na nwa obere nyocha m mere na ihe kpatara ndị mmadụ ji anwụ ebe ahụ ọtụtụ ụbụ abịaghị unu ọgwụ n'oge. Onye nọrọ were aka ya na-agwụ onwe ya gwọgido ọ ya abachazie ya ahụ, mebisichazie ihe niile ekwesịrị edozi n'ime ahụ ya, eburuzie ya gbawazie unu ọgwụ. Unu ọgwụ ọbụla eruolu ha asị abụrụ pụọ, ejekwa unu ọgwụ ọzọ asị onye abụrụ pụọ, asị oke gịnị ka a ga-emezi ka eburuzie oje na ndị mahadum ejezie na nke ndị mahadum ndị a nakọtazi ya nakọta anya nwe ihe ọzọ ha amaghị ha wee n'obi ebele ndị na-agwọ ya wee nabata onye ahụ. Onye ahụ nọzie n'etiti ọnwụ na ndụ, ya na Chieka mụrụ anya ọ dị ndụ, ya na chi ya amụzi ha anya osi ebe ahụ were. Mana na mgbe onye a buru ụzọ butere onwe ya bụ nsogbu n'ihi na o jere n'oge, maka oje ha n'oge si eje ha n'oge bụ nnukwu nsogbu ka ọ bụ. Ọ nnukwu nsogbu. Ọzọ dịkwa ka ya bụ ịma na ahụ mgbu mmadụ na-aya dị n'ụdị dịka oge a na-agbalite mbido okwu a o nwere nkọwa imere ị na-ekwu na ọya na-aya mmadụ nwere ụfọdụ ihe ngosi ọ na-egosi na mbido. Ihe ahụ ọ ga-ahụ na-egosi anaghị akọwa nnọọ ihe dị otu a na-aya onye ahụ. Eziokwu. O nwere oge ọ na-abụ ụkwara tụọ m nje ṅụọ ọgwụ ụkwara. Otu ụbọchị ka m jezi unu ọgwụ na-asị na ụkwara na-enye m nsogbu. Ha nenecha m onye dọkịta n'ebe ahụ nenesị ya m
sị m na ọgwụ ụkwara na-eme m nọọ malaria nọọ ịba na-eme m kama na o si n'ụkwara were bịa ọ bụrụ na mbe na m maka ihe ghara ije n'ụlọ ọgwụ wee je na-ego ọgwụ ụkwara ịfụ na nsogbu ya adị ọzọ dịkwa na ya bụ inene ụfọdụ ọgwụ ụkwara dị iche iche ka m kwuta nke ọgwụ ụkwara anyị kwuru o nwere ọgwụ ụkwara ndị gọọmenti anyị sizi betasịrị n'obodo a maka na ndị mmadụ na-aṅụzi were na-emebisi ihe izikpa ihe ahụ bụ na ndị mmadụ ka a ga-edelu na-eke ihe esi ngwa ọgwụ ụkwara asị na ọgwụ a na-agwọ ụkwara ederi ya nwankwọ gụọ ọgwụ a ọ ihe dọkịta na-erie na ọ ga-agwọ gị nwankwọ wee ṅụchaa ụbọchị ọzọ Ikechukwu anaghị ụkwara ọjọọ nwankwọ ọkụ yadara ụkwara ọgwụ ịṅụrụ ọsị ya na ọgwụ ṅụrụ oge yara ụkwara o wee jegota ọsị ya ga-ekesi enwe ya ọsị ya si ofu ngasị n'ụtụtụ ofu n'ehihie ofu n'abalị ọbịa ọṅụọ nke ihe ofu ngasị n'ụtụtụ ofu n'ehihie ofu n'abalị ọfụ na ọrụ ha ọrụ ọsị mba nwankwọ nwere ike ọrụ ncheta ka o mere ka ya ṅụọ ngasị abụọ ọṅụọ ngasị abụọ ọfụ na onwe ihe ọsị ka ya ṅụọ ngasị atọ ọ ṅụzie ngasị atọ ogbugbu ya ajụ ọ na-eme ka onye ṅụrụ asịga ọ bụgide ajị na-eme ka onye ṅụrụ afịfịa ọ bụrụ onye ajụ ọ na-ebo dị ụtọ ụbọchị ọzọ o jegori ihe ọ naghị egozi ya ka o wee gwọọ ụkwara ọ na-egori ya ka o wee gbuo ya ajụ ha asịzi ebe a na-amụta ka esi aṅụzi ọgwụ ka o wee na-ebu ajụ o chefuzie na Nwankwọ ṅụrụ ọgwụ nwere body weight ya o nwere ka ahụ nke dị iche na nke Ikechukwu mere dọkịta ji wee sịa ngwa ṅụọ nke mana ọ bụrụ na Ikechukwu jekwukwara dọkịta nyochacha ọfụ na nke arụ Nwankwọ ọrụ ahịa ha arụ ya ọrụ ọsịa mgbaje ọrụ obodo ọzọ ọnya bụkwara ya ha na-ekwu ọghọm ahịa dị na mmadụ o nwere ọgwụ na-atụ n'anya ma ọ bụ na anya nyewe m nsogbu oru ụbọchị ahụ nje anya bido nyewe m nsogbu njikwa na nke nne ele ọgwụ sị ya biko nyere m ọgwụ agwara m ga na-atụ n'anya ma ọgwụ na ihe abịaghachi azụ nye m ọgwụ a ka m tụwa n'anya ọ sị na ya enweghị ya kama na ya nwere nke dị ka ya nsị ya mba achọghị m nke dị ka ya nọ nke ahụ ka m chọrọ ọ sị m mba na m were nke a so na-enye anya wee fụ na ọ gụrụ maka ọgwụ ọfụma wee sị ya welu jụọlụ ngọgụrụ ọ maka ihe nsị a jụọlụ ngọgụrụ ma ọgwụ a na-agbawa ofu ihe maka ya na onwe onye gụrụ maka ọgwụ o wee jụọ gọgụrụ si ya gọgụrụ ọgwụ a na-abụ ọgwụ ofu ihe ọ sị ya mba na ha bụ awụghị ofu ihe wee sị ifugodo ndị gbakwu anya ọgwụ na onwe ha amachakwa ihe niile ndị na-amụ ọgwụ ndị na-ele ọgwụ nwụrụ maka ọgwụ agwụghọ ndị nwụrụ ka esi agwụ ya ịfụ na ha amachaghị ihe niile ihe agụrụ bụ ọgwụ ihe agụrụ ụwa ọgwụ mana onye gụrụ maka ọrịa dị iche onye gụrụ maka ọgwụ mara na ọgwụ nke ya bụ onye gị ọgwụ onye bụ ọrịa mana onye gụrụ maka ọgwụ mụrụ ọgwụ nwụọ ya gụọ ya mara ka esi eme mmadụ ya aṅụ mana ọ bụcha ha niile na-agwọ otu ọrịa so ihe a na-egosi m na ọghọmafịa dị na ya ka nkọ ahụ mmadụ niile abụghị ofu ihe mmelụ ịbịa n'ọgwụ dị iche iche enwere ike ọ bụrụ na ọgwụ isi ọwụwa iweta ọgwụ isi ọwụwa na-anọdobe ịfụ na o nwere ihe onye nke a tinyere adịghọ na nke a nwee ihe onye nke a tinyere adịghọ na nke a nwee ihe onye nke a tinyere ọgwụ na-anaghị awụ ofu ihe ka eji mee ha anọ mana ha ncha na-abụ isi ọwụwa ahụ mmadụ dị iche iche etu ahụ mmadụ si wee dị iche iche ka esi rụwa ọgwụ dị iche iche tinyezie ihe dị iche iche ọ ya bụ nke a agwọ nke abụọ agwọ nke atọ agwọ ma ọ bụ nke a na-agwọ ihe ị na-ekwu mere o nwere mgbe ahụ adịghị m jere n'ụlọ ọgwụ o nwere ajụjụ dọkịta n'ebe ha jụrụ m ọ jụrụ m na m na-enwe ihe dị etu a na m na-enwe ihe dị etu a na m na-enwe ihe dị etu a ihe o ji weju m ajụjụ abụ ka o wee mara ọgwụ nke ya bụ onye m onye ejekwa bolite ya bụ ihe nwere ike ihe esi jee n'ụlọ ọgwụ ajụọ gị na ị na-enwe ọsa ọkwa ịghọtaga na enene gị kee gị ihe n'aka ma na dị hypertensive e nwere ọtụtụ ihe anyị ha enyecha tupu e wee mara ọgwụ anyị enye gị n'ihi na onye dị hypertensive nwere ọgwụ ya bụ inye kịta ogbutọpụ onye ahụ egbutọpụ onye ọsa bụ inye ya ọgwụ kọntenụrụ ụfọdụ ihe n'ime
onye ọṅụọ ya nya bụ na igbu onye amana na-aghọta dịka ihe na-ekwu ọ bụrụkwa na mmadụ na-arịa ọrịa jee n'ụlọ ọgwụ tupu ndị ụlọ ọgwụ emetụ gị aka anyị eburugodo ụzọ mere ọbara gị jee nyocha dịka etu ekwuru ọgwụ dị iche iche enyochacha onye ahụ anyị ene anya ndị nyocha bịa dee si na onye a na ọ ṅụọ nka ṅụọ nka ṅụọ nka ṅụọ nka na ọ ya gwọọ na ahụ ya anabata ya abịakwa edekwara gị sị na ọ ṅụọ nka ṅụọ nka ṅụọ nka na ahụ ya ma anabata ya ọ bụrụ ihe anyị na-akọwa na ọ na-adị mma mmadụ bịaba ọrịa ijee n'ebe a kachara mara ka e wee mara etu ọ ga-esi wee mee gịnị wee gwọọ gị maọbụ nebara gị anya maọbụ nye gị nke ga-abụ enye gị ọrụọ gị ọrụ n'ahụ anyị ka na-abịakwanụ ka anyị jekọnwa obere ezumike nọsikwa ike ebe ọ bụla ị nọ ka anyị pụta